ụmụ ibe ekene m ụnụ ndị ndozi ọdịnala Igbo nwanne ụnụ nwoke nọ nso ekene ụnụ a sị m na ọ ga-adịrị ụnụ mma n'ụbọchị nke taata na anyị gwa ndị ndozi ọdịnala Igbo ndị kwere n'ihe otu kwuru ndị agha si n'eluigwe gbadata ụmụ ibe a sị m na ọ ga-adịrị ụnụ na mma asị m na ọ ga-adịrị ụnụ na mma ọkwa anyị si na ọdịnala Igbo bụ ụkwụta ya will to carry on ọdịnala Igbo will to carry on dị na anyị nwebụ ndị ndozi ọdịnala anyị wụ simple vulcanizer ihe anyị wụ vulcanizer anyị bịara ka anyị dozie taya moto anyị gbara agba taya moto anyị gbara n'ụzọ so abịakpọ anyị vulcanizer ka anyị bịa dozie taya moto gbara agba ọkwụ na enwerezi ihe ọzọ anyị bịara anyị si na anyị ga-ekene ndị mbụ kene ndị ọgbụ kene ndị egede kene eke kene orie kene afọ kene nkwụ ise ụmụ Igbo asị m na ọ ga-adịrị ụnụ na mma anyị nwebụ ndị ndozi ọdịnala Igbo ndị fụrụ eziokwu ma kwere ndị nụrụ eziokwu ma kwere maka na ọ bụghị onye ọbụla na-afụ eziokwu kwere ihe anyị ga-ewetara nụ n'ụbọchị nke taata bụ ihe gbasara human being mmadụ ihe mere anyị ji wee mee ọdịnala Igbo ka m na-agwa ụnụ ihe mere ndị Igbo ji wee mee ọdịnala Igbo e nwere ihe a na-akpọ operating system unu na-eyuzu gwe fonu o nwere operating system unu na-eyuzu kọmputa o nwere operating system ị maghịzi na human being nwekwara operating system not from human being ka eji wee nwee ma dis kọmputa ma dis telefon ma dis television ma ihe niile na-afụ ị maghịzi not from human being ị ga-ajụgodo onwe gị ajụjụ ịghọtago isi mmiri kedu ebe bụ isi mmiri ndị Igbo na-ekwu mmadụ na-echiche bụ ndị na-echichi ebe isi mmiri ha na-etinye isi mmiri gịnị bụkwa na isi mmiri onye ga-achụzi gịnị bụ isi mmiri ndị Igbo na-asị na isi mmiri si n'isi gbarụọ mmiri si n'isi gbarụọ lekwe n'anya ndụ unu fụrụ a na-ebi ebi all measurement ihe ọbụla ọ sọrọ gị mekwe nwanne kwa ndị Igbo si emerewe ogbugbu emere nwanụsi ike ị hụrụ ka agwọ na-aga enye ndị ebe a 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 ịkwa ndị Igbo na-ekwe aka ịtọ enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a enye ndị ebe a na-ekwe n'aka ịtọ mgbe ọbụla anyị na-eme anyị gosi akwụkwọ anyị ene na exam anyị nnesie ule ọ bụrụ na ịpasị ya ndị n'ọchị ịdakwanụ ndị na-akwa ihe all this destiny gbara anyị pịọ n'anya anyị korokoro ndị Igbo nwere ihe a na-akpọ nta akara nta na akara nta akara abụrụ nursery school nta akara educational system because of systematic instruction oke ọ bụrụ na otu anụ anyị si wee pụta ụwa anyị enweghị anything to hold on ịma na ya bago n'akụkọ because ọ bụrụ na ị nweghị anything because ndị be anyị abago n'akụkọ kedu ka mmadụ ga-esi apụta ụwa o nweghị understanding of his own mind mmadụ pụtara ụwa o nweghị nghọta banyere onwe ya onye ka ọ bụkwa who are you osi ọ bụ onye Igbo onye nke asị ọwụ onye ebe nwa onye nke asị ọwụ onye ebe nwa ị ga-ahụkwazi kedu mbọsị ebidoro kwuwe ahụ m Imo light ahụ m Anambrarian gịnị bụ Anambra ejugodo onye gịnị bụ Anambra gịnị jugodo onye a na-ekwu Imo light gịnị bụ Imo jụọ ya si ya nwanne gịnị bụ Imo light gịnị bụ Imo Abia gịnị bụ Abia Anambrarian gịnị bụ Anambrarian na ntị bara n'ọtụ biko anyị amaghịzi ebe anyị onye na-amaghị ebe ọ na-eje amakwaghị ebe onye gbaa amaghị ebe o si abịa amakwaghị ebe ọ na-eje onye amaghị ihe ebe ọ na-esi abịa amakwaghị ebe ọ na-eje maka na onye na-enweghị ihe ọ bụ enwekwa ihe ọ na-akwafu ka mgbakọ na-agwa kọmputa na-enwekwaghị program anakwaghị arụ ọrụ ọkwa ihe unu na-etiri mkpu simple thing bụ na drone dị empty onye bụ akwa niile ahụ ị na-ebe enwere ihe ọzọ taya moto unu gbara agba ịghọtago ndị mbụ a na-ekwu okwu ya gịnị nwekwanụ ndị mbụ
ka ọ bụrụ ndị mbụ nwanne nsogbu dịkwa mmadụ ma agwụ destiny ọ bụrụ this is not a joke. Life ị na-afụ, the life you see is not a joke. No matter how you paint it to be, you must go back to square one, to drawing board. You must go back to the drawing board. Nwerekwa ihe ọzọ na-akọ because a sị na-agbasi ọsọ agụọ mile. Intimidation ka unu ji eso onwe unu. Your politicians abaghị uru ọhụ because of na ha achọghị ibu uru, because kedu foundation, kedu ụzọ kpụrụ ya. Ndị Igbo na-asị ndị ọkpụ kedu ụzọ kpụrụ ya, kedu ụzọ kpụrụ politician ha. Nwere ndị Igbo na-asị nwaanịga nwaanịga gịnị mere nwaanịga nwaanịga ụkwa dagburu nwaanịga. Kedu ụzọ kpụrụ politician nke nwa na onwe gị na-ebe akwa, kedu ụzọ kpụrụ gị? Onye nwa bụ ihe a na-ekwu. Ọ bụrụ na ị maghị ebe ị si abịa, ị maghịkwa ebe ị na-eje, mgbe nke bụ eziokwu, you are just a wanderer. Ị gagharịsịa ịnaba n'ụlọ because ifuru efu. Ndozi ọdịnala wụ vulcanizer. Anyị bịa dozie the taya gbara agba, anyị eme ihe a na-akpọ way balance. Ihe a wụ the way to carry on. Ọdịnala Igbo wụ the way to carry on and we must follow. Anyị enweghị ebe ọzọ. All these things no na-afụ n'ụwa, as long as no human development ọ ndị Igbo rụrụ ya. Ihe anyị na-arụ bụ mmadụ. Anyị na-arụ mmadụ ihe anyị na-arụ because mgbe a gburu gị enwere ihe ịma. Mgbe a mụrụ gị enwere ihe ịma. So anyị nwawo ndị Igbo na-arụ, anyị rụsịa mmadụ ọ pụọ ndụ. Ọ ihe anyị na-arụ. Ndị nwa na onwe gị si Igbo onye Igbo. That's why ji ahụ today now because value nwanne, ahịa ọbụla na-enweghị value enwere uru ọba. That's why ji ahụ ndị mmadụ ọzọ abụ m onye Igbo, ahụ m onye mba mmiri, ahụ m onye Igbo, ahụ m onye Biafra. Gịnị? Because o feel na onweghị value, onweghị any benefit ọ na-enweta n'Igbo. At least Biafra na-enye ya hope. Biafra resịrị ya hope, ọ resịrị ya daka n'ọnụ enwe. Igbo eresighị ya anything. Ihe mere Igbo eresighị ya anything ewu na taya moto ya gbara agba na ha aga. Ọ nke a ndị ndozi ọdịnala bịara ka a ga-eresi gị ọgwụ. Ịghọtago? Ọgwụ a ga-eresi gị ọgwụ ya agwọ gị, ọgwụ ọ ga-ede ndụ dịka mmadụ, dịka onye kere gị. Ọdịnala Igbo a na-ekwu okwu ya nwanne, onwekwe agwụkwara m na ana m agwụ na ihe all the time. Enweghị mgbe ị ga-abịa n'ụwa isi enweghị way of life. Ọ bụrụ eziokwu iziela a na-edeceive gị. Ịghọtago? Onye ọbụla nwebeghị go and look for the person. Ọ sị gị na religion abụrụ eziokwu, isi ya okay, where did you belong? O nwere ike ọ na-arụ kọmputa, ejusie this knowledge of this computer, how did you get it? Onweghị onye mfụrụ na-arị elu na-ebughị lada. Enwebeghị onye ifụrụ na-arị elu na-ebughị lada. Onweghị, it's impossible. So mara na ihe ahụ just a na-eresi ụlọ ọgwụ ndị bekee, ọgwụ ndị famasi. Asị m religion abụrụ nwanne. Ndị Igbo ndị ka ahụ ndị mmadụ asị philosophy eju adịrị ndị bụ philosophy n'Igbo. Any foundation of any philosophy of an effort, go and look what is the foundation of that philosophy or religion. Simple. Ihe na-abụrụ eziokwu theology, because theology bụ ihe ndị pastọ mere na Afrịka were na-eju oji, because ha mara ihe dị dị. Ajeme theology ọpụta gwube ndị mmadụ weyo, because ọ mara ihe a na-akọ. Theology is based on mythology, simple as ABC. That's why you don't understand it. So ihe m na-achọ igwu unu n'essence bụ na ụmụ ibe, ọ kara anyị mma na anyị gachigara azụ. Ndị ndozi ọdịnala ji complete education. Ndị Igbo nwere educational system a na-akpọ nta akara.
nta akara means harmony, a na-akpọ ya systematic instruction, so that you don't go against the tide. Ọ bụrụ na amụọ gị etinye gị ọgụgụ isi, so that ị gaghị aga against, ị ga-ahụ moto na-abịa otu a ije banye ebe ahụ. Ọnya mere ụnụ ji anwụ ọnwụ ihere. No politicians, no teachers, no father, no mother. Father abụrụ ịmụ nwa, nna abụrụ ịmụ nwa, di abụrụ husband, nwunye abụrụ wife. Ihe a bụ ihe ndị Igbo mere n'ụdị ọzọ. Oke, ndị Igbo ga-asị na njọ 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 njọ. Nwanne lee anya ka m gwa unu something. Ihe ndị Igbo na-akpọ ihe ọjọọ ma ihe ọma, ọ bụkwara ụdị ihe a ndị mmadụ na-eji. Ọ bụrụ ụtọ ha ka o si wee dị. Ndị Igbo doziri onwe ha edozi. Ọkarụ mma ọwụ na ndị Igbo na-ebi ihe a m na-ekwu na ọwụ na 60% of ndị Igbo ma na-ebi na ndụ enweghị n'Afrịka niile, even ndị ọcha nwere ike ịbata ha ime. Mgbe ndị bekee batara Afrịka, ụnụ aghago mbi. Ọ bụrụ na ọkụkọ ekpughe nwa ya na akwa ahụ ere na-esi isi, ọdịnala bụ ọkụkọ na-ekpu nwa ya na akwa, o kpuchie ụnụ, ọghachisia gị ịghọ nwa ọkụkọ, ịwụrụ ndụ n'ime gị. Ọghachisia gị nwee ndụ. Ọwụ na ọdịnala aghachiri gị gaghị enwe ndụ. Ihe m ji ekwu ihe a bụ na maka echi onye ọbụla nwekwara ike ịpụta sị na ya, because Christianity everybody Pentecostal, this one that one. Oke chi ajọ ọfọ, nwata chi ajọ ọfọ, mana ọfọ ma onye ji. Ọ bụrụ na isi ijiki gbapee dị ụzọ banye, inidi eju Nigeria ọ ndị ọcha nye gị freedom, gbapee dị ụzọ enter. Ọwụ na ejiki, ọwụ na ijiki gbapee ụzọ banye. So onye ka m na-agwa unu, ihe anyị ji wee kwuo maka ndozi ọdịnala Igbo bụ na all this our generations ha witness ọdịnala Igbo. Ihe ha witness bụ omenala. These people chọrọ translate ọdịnala Igbo through omenala. Ọ dịrọ possible. Ihe ndị a witness omenala, and ịma na omenala is omume gị n'ala. Omume gị n'ala. So ha na-use their own behavior to clarify or classify as ọdịnala Igbo. Ha amaghịzi na ihe ọjọọ bụ afọ ghọọ omenala. Ndị Igbo si gị ịchụ aja, for example. Ịchụ aja bụ gịnị? Nke wepụ ihe ọjọọ dị gị n'ime. So ha amaghịzi na animal a na-ekwu okwu your animal self. So that animal ị na-afụ n'iro, of your behavior with that ị na-afụ. Because ọ bụrụ na ọ dịghị as above so below, ọ bụrụ na ọ dịghị n'ime gị gaghị afụ ya n'iro. Ihe ọ bụla na-adịghị within ka not outside, as within so without. So this animal ị na-afụ bụ ihe dị n'ime gị na-afụ that. So ya ka ndị be anyị ji wee nye gị that. Nọsị gị soro okwu ọnụ ma eso n'omume m. Because omenala a na-ekwu okwu bụ omume gị n'ala. Omume gị is your behavior ka a na-ekwu maka ya. So ọ na-egosi gị ọkụkọ ahụ, ịghọtagasị nganga ị na-akpa, ịghọtagasị jealousy ị na-eme, na-egosi gị ewu, na-egosi gị ebini. All those things with your characters, ihe ji gị ịghọtaga apụghị ndụ, move forward, I mean progress, all those things. So instead of you ịghọtago gere ihe o kwuru, ije na-replicate ihe o gosiri gị, no ya with your problem, ije na-eme ya. Ọ sị gị nọ ihe awụ nsogbu, ọ na-achọ ka o gosi gị biko ọ nọrọ hie, ịghọtago nna gị anọghị ebe a. So o dosara gị something, o mere this thing atọ ọfụ na o chekwa na onye ọ na-agbara afa bụ dibịa, ọma ha na okoko. O dosara gị something iwere baa na akụkọ. Ịghọtago ọ bụrụ na nna anyị ha mana ha dosara gị ọkụkọ ahụ na ị ga-ewere ya baa na akụkọ, ha akaghị idosa ya. Ịghọtago ha akaghị idosa gị ọkụkọ, ha dosara gị ọkụkọ ka ị were ya pụọ mmadụ. Ha ama ha na adị mma polisi, adị mma kọtụma. Ịghọtago. So ihe a na-ekwu ịchụ aja ewu na abụghị ihe m gaba nkọ ebe a. Ịghọtago, achọghị m ikwu ihe really ịghọtago, jos ka anyị mee ya, jos mee ya majai. So ọwụ jos ka ị ga-esi wepụ ndụ, wepụ ihe ọjọọ dị gị n'ime, simple ka ị ga-esi wepụzi ihe ọjọọ ahụ. Ọ wụzi anyị maka ọ dịara. Ịghọtago, ndozi ọdịnala chọrọ ka Igbo pụọ ndụ. Ọ wụzi ka anyị ga-esi webe ka Igbo pụọ ndụ. Ịghọtago, because ịchụ aja bụ ime ka ị pụọ ndụ. Ị nwere ka ị ga-esi eme ọ ihe a na-eme na bọọlụ, na-eme na tenis, na-eme everywhere. So ụmụ ibe, ọ bụrụ na unu chọrọ ịpụ ndụ na-ekwe ndozi ọdịnala, jiri na ya aka. O nweghị uru ọ ga-abara gị na ịgbasịrị nne. A sị na bed of the same feathers flies together.
gaa banye na line ebe ọ sọkwara ịgbasie ọsọ ịgụọ maịlị. Olesi ma nwanne onye ọbụla nwere ihe ọ chọrọ n'ụwa. A sị na enye ndị ebe enye ndị ebe onye ọbụla nwere ihe ọ chọrọ. Olesi bụ ihe ọbụla ị chọziri a sị na ọka onye si eme ka kwesị akpọ ya. Ọ bụrụ na ihe ị chọrọ ime bụ ị chọrọ ịpụ ndụ, anyị anaghị ụlọ anything, anyị nna gị enyene m, ịghọtago, I don't ask you anything, nnakwa gị enyekwana m, ịghọtago. So ihe anyị nọ ebe a bụ na ndị Igbo, ndị agha bụ ndị Igbo, because Igbo awụrụ jọs ha mụrụ gị onye Igbo. Mba, even enwere ike ịmụ gị onye Amerịka, ndị nwa bekee asị go to Africa, but your father is from America, your mother is from America, asị go to Africa, ịghọtago. So that is about value, ịghọtago. So enwere ike isi na amụrụ gị onye Igbo, mpa gị bụ onye Igbo, mma gị bụ onye Igbo, yes, mana Igbo that oke gị, oke nke gị asị onye Igbo, amamihe bụ oke nke gị, oke nke gị bụ amamihe. So ọ bụrụ na Igbo onye Igbo enweghị amamihe, that means you have been deprived of Igbo, ịghọtago, Igbo identity, ịghọtago, the nationality of Igbo wisdom. Ọ bụrụ na enweghị ya, then enwezi ihe mere gị onye Igbo na, ịghọtago, a napụgo gị ọkwa gị, achụgo gị n'ala eze, but ị nwere ike ịghọtara ihe m na-akọ, ịghọtago. So ọwụ ọfọ ka a na-ekwu okwu. Ọwụ na iji ọfọ, ijide ọfọ nwanne, a sị ome ife jidekwa ogu. Ọwụ na ijide ọfọ, ị mara na ịbụ onye Igbo, yes, maka ọ witness ka ịghọtago, a living witness, ịghọtara. So anyị nwasị na anyị bụ ndị Igbo, we are proud because anyị ji n'aka, anyị eji ọfọ anyị. Enwere ike unu chere mgbe ekere osisi dịsa o wee were ọfọ ọnụ, mba nwanne, nkarịarịa bụkwa ọfọ, and nkarịarịa nwere ọnụọgụ, o nwere ọnụọgụ dị ebe ahụ, ịghọtago. So onye maka anyị na-ekwu, mana enwere ndị mmadụ ga-apụta kelemụọ. Enwekwere ndị na-ekelem America, nwee ndị na-ekelem England, nwee ndị na-ekelem Spanish, ịghọtago. So people can still claim Igbo because na nna ha bụ ndị Igbo, nne ha bụ ndị Igbo. Ha amazighị na ọwụ na nna gị anaghị ezu ori, ije zugbo ori, nna gị reject gị, ịghọtago, because nna gị ị na-eme ya ihere, ị na-eme ya ihere because nna gị anaghị ezu ori. Nwaanyị ga-eji ezu ori? Ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dịka uwe gị, ezu n'ori, ezu na ori gị, agba na mụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya. Ndị Anambra na ndị Igbo, Anambra na Imo bụ ụmụnne, ụgbọ ndị ọma, anụ m ekele, udo dịrị gị dịkwara m. Ọkwa m ga-apụta ọsị Anambrarian, Imolite. Now where is the love? Where is the love? Where is the foundation of your system, of your ancestors they kept for you? Igbo's people don't have rebels. We don't have rebels. Anyị enweghị rebel, anyị enweghị terrorism. Is against the law. Nsọ ala ka ọ bụ. The prejudice, no racism, no tribalism. Ọ bụ ntọala Igbo. All these things nna gị desara as the well of wisdom the life gave to them. The only reason why they gave them this wisdom is because they are pure in heart. Ndị Igbo si na agwa bụ mma nwaanyị, agwa gị bụ the snake in the garden. Isi na gị na gị, all that snake in the garden inside your heart ka a na-afụ. Ọ bụrụ the shining serpent, ọ bụrụ the pretty serpent, because pretty serpent bụ mma bụ something dị sharp. Ịghọtago, pụta bụ adịrọ ya n'ime. Ọ ya ka o gosiri gị nwa bekee na-acha ọcha, gosi gị oji. Ịghọtago, so oji bụ snagging nigga which is inside you, which is agwa. Then nke a bụ shining serpent. Ịghọtago, so ya agwa mmadụ ka ị ga-achọba because na agwa ya bụ ebe snake dị. Ọ bụrụ na shining serpent, ịghọtago, ị nwere ike ịfụ ya ọ na-acha ka ọgbaka, ị maha na agwa ya ruru onyu na ọ na gị na nigga ka a na-agba ya. Ọ ebe ahụ ka word nigga si wee bịa, n-word, ịghọtago. But ndị Amerịka ha che na detene bụ ihe ọjọọ, bụtụ ịmagonu ọ bụ aghọtaghị, ịghọtara. Si ifunu ndị Igbo sef che na oji bụ ma about ihe ọjọọ ma ihe ọma ka a na-ekwu. Mba, a na-agwa gị the state of the mind, ịghọtago, na ọ bụrụ na ị chọrọ ịma mmadụ, mara ihe o bụ n'obi. Ọ ebe ahụ ọ bụ ihe dị ya n'obi, bụ ma ọ bụ ezigbo mmadụ ma ọ bụ ajọ mmadụ. So anaghị afụ ya anya. Ihe a na-asị anaghị afụ anya bụ something absence of light.
so n word ka na by absence of light n word negation gotago negation ka na ekwu maka ya. So ụmụ ibe, ọ bụrụ na otu anụ anyị si wee dị ndụ na-enweghị ihe ọbụla ji anyị jikọtara anyị ọnụ, there is no reason for you to even call yourself collective people. enweghị reason because o nwere ihe jikọrọ n'ọnụ, ịghọtago, o nwere ihe jikọrọ n'ọnụ because okay na you na-eme this your freedom fight na-eme now, yes of course, good and fine for you, ịghọtara, but kedu ihe jikọrọ gị ọnụ that place? Ndị asị na ha bụ ndị isi ala, ndị asị ha bụ ndị Judaism, ndị asị ha bụ ndị Christian. What bounds you is that of your first hope. Hope bounds you. You hope that one day Biafra will come. That's what makes you keep you there. Ichegide one day before you echegide agụ egbu oge ebe ị ka na-eche the hope. You die in hope. You got to go over a bounding principle. Ihe bindịrị gị principle gị ama amasị bụ Amadioha. You got to go ama amasị. You are unknown because it's unknown. You can never know the creator. You is impossible. You go and bring image. Agaghị na-ekwu imeta image bute si anyị bịa soro gị kwuba. Ọ bụrụ otu ahụ ka esi eme all that Amadioha was the foundation of me and you, because once we become one in the mind, unified mind with one, the universal creator, we become one in God with one destiny. O nwere ihe ọzọ ikwuru, anything of na ikwuru just does not make any sense. No matter how you paint it, the unity is just in fallacy. It's a fallacy. You got to go. It's a fallacy. So mbọsị ọbụla isi na this line pụọ ebe a na-agụ, mbọsị ọbụla isi na this line pụọ, then day hapụrụ Amadioha, you lost, because onyenwa jijigide mma, onyenwa bụ onye ji ọkụ, onyenwa ka ha na-eso, because onyenwa bụ the system itself. There is only one mind moving. There is only one ocean. There is only one tide. You must follow the tide. If you go against the tide, you get the percussion. You get ụgbọ n'isi. You are not freely. You got to go on life. No, you are not free. You are born alone, you die alone. But that's why you go. No, nobody is doing you anything, because just think about life. You are only person living on earth. Just to think, you go there for 1 minute. You don't get everything you create, because ndị Igbo proactive in nature. We don't react to simple people's things. We don't react. Just somebody who created something will begin to follow it. No, we don't do that. Ordinary Igbo is a system.